Igbo Igbo rien. Igbo Igbo mon. Igbo Igbo son. Igbo Igbo kwezeno. Ezigbote nna m ugwu ọdụrụ egwuru n'Igbo niile butechara ahụ onye ihe gbasara Igbo na amaọgụgụ. Mgbe e ziri m ozi na Agnes this wonderful team na-abịa Akure na Agnes n'ime ha abịa ihe gbatara m n'obi nke mbụ aga m ahụ ndị Igbo na Akure and that alone motivated me iji were onye nnukwu aka. Ezigbote aha m Chukwuemeka Ochembadi Anyanwụ Igwe. Amen. Amen to you, our outfit. Ihe anyị ji bido. Ọ mụ na-ahụ maka njem nke akpọrọ Unify Igbos Now. Ọkwa mụ nọ n'isi ọrụ otu nke akpọrọ ọwụ njem akpọrọ ana m achọ nwanne m. So mgbe a gwara m na aga m eso, my prof, thank you very much. Mgbe prof gwara m sị m dat na aga na anọ m na the team ga-abịa Akure na sitai ka m bịa chọta ụmụnne m na Akure. And by the grace of God, yesterday I joined them in the rally. I have a new man. When I knew my, I was amazed. Ndị m na-ahụ ma na-ahụ ụmụ Igbo ihe ha na-eme na-arịa arịa ka a na-eme ihe ha na-eme na ọba edo na trempe ebe niile ka a na-eme na Akure, which means ebe ọbụla ụmụ Igbo na ha na-eji ụmụ ha abụọ obodo. Mana abịa m ebe a ka m bịa tewe ugwu mmanụ. Abịara m Akure ka m kọọrọ ụmụ Igbo, ka m dọkwa n'ụmụ Igbo aka na ntị sị nwa Igbo bodo aka na ntị, nwa Igbo bodo aka na ntị, nwa Igbo bodo aka na ntị. Ị na-arụ ọrụ, ị na-azụ ahịa, kedu ka ị na-eme n'ala Akure? Dosa nke iji eri n'ọnụ, ka iji eleta ndụ, ka iji eleta ụmụaka, ka iji azụ ha na akwụkwọ na ihe ndị ọzọ. Mana welata nkewa akụ gị n'ụlọ. There is no place like home. Anyị wụ mbịara mbịa. Anyị nọgidekwe. We might not literally kwakọrọ n'ala, mana anyị amara na ihe na-eme ma nwoke nwụọ. Maka na ebe anyị bịara wụ na ụwa anyị bụ bịara mbịara ka anyị ga-emechakwa akwakọrọ. Kedu ihe nwere n'ụlọ? Kedu otu ala Igbo dịrịla gị? Ala Igbo na-ekutekwa ume maka gị? Ala Igbo o nwere ọkụ maka gị? The greatest legacy nwoke dosara n'elu ụwa awụ efu o yiri n'ahụ. Ọwụ sọsọ aha echichi ya, ọwụ aha eturu gị, ọwụ ihe ị rụrụ mgbe ị dị ndụ, ya wụ mgbe ị ga-emechala ejiri ya chete ihe ahụ na-enye ndị fọrọ afọ ọkụ, na-enye ha ikuku, na-ekunye ha mmiri. Ọ mmadụ wụ zara ọdụmegwu Chukwu. Ọ mmadụ wụ Chinua Achebe zara Chinua Achebe. Nkọwa aha ọ dị obodo Igbo. Ihe ahụ ndị rụrụ ala Igbo ọrụ. Kedu ọrụ e nwere n'ala Igbo? Ọ bụrụ na anyị nwee the destiny or the talent imewe ihe nke a na-apụta ihe nkiri ma ihe nlereanya ka akụ gị na-arụta n'ala Akure na ala Ondo ka ọ represent atụ. In fact, the Renaissance now adịgo to that extent. Ọ wụzi ihe a na-eme awụ ga-eme all movement to secure ala Igbo is a movement, to rebuild ala Igbo is a movement, to develop ala Igbo is a movement. I'm proud of myself today that now ozi Chukwu ziri m atụpụrụ ya n'ọhịa. At the time when everybody na-eche ka enwee Biafra na ihe na ihe, God sent me on an errand. Say before that can happen, unify ụmụ Igbo, chịkọ ụmụ Igbo ọnụ. I listened. It was our vision out of our is a vision that was playing, and that vision was showing me on our article film now here. He gave back the penny gave back, he gave back the penny, he never gave the penny, he
And that was how I followed it. We know from Port Harcourt. We started from Port Harcourt to preaching in the Ikwere. Mba na villages, na village in the Ikwere. Uno man de Ikwere na River State. Uno ga wata hindi. Ghana ali Ikwere. Juwa hezi. Kedu village akọ. Kedu unu na akọ hand na obodo. Asa waka. Kedu unu na akọ water na obodo. Asa mmiri. Kedu unu na akọ up na asa elu. Kedu unu na akọ God na obodo. Asa Chineke Chukwu Chi. Masị iwu onye Igbo bụ iwu onye Igbo, onye nke asị na ọwụ onye Igbo. Masị abịatị ihe ya na-asụ ebe a na ndị nọ na-aba na-asị ya ndị Abia steeti ndị nke asị really that was the only thing and it ignited a spark. Mgbe these videos bịara circulate well online, people ajụwazi esi mgbe a jụwara esi a young people na-eto eto na Igbo na all those places mana agba aga iji mana ndị Igbo na Kogi na ndị Igbo na-eto ndị Igbo ọhụụ ndị jara abịa bụ unu ahụ ọkwa ndị jara abịa ndị indigenous ndị obodo ha ntọala ha ihe niile mpụ n'ala ha woo from those places and thank God that message has circulated. Onye Ikwere na-abazi mba na onye Ikwere na-abara nna ya mba sị ya ihe ị gwara m awụ eziokwu na ihe ndị a na-asụ disentịn na-asụ unu na-asụ na unu gwara anyị na ihe anyị na-asụ awụ Igbo bet na ọwụ Igbo bikọs ihe anyị sụkwara ndị ebe a na-anị ya ihe anyị sụrụ ebe a ndị ebe nke ọzọ na-anị ya ọya mere anyị nke na-asụ ya ozi ahụ ga anyị ji kwuo egwu na-agbasa mgbe anyị ji mara na anyị asọtụghị na ihe gbasara Igbo unification anyị abaa na because there is no unity. There could be no unity without empowerment. How can you unify? If you are not a family, how will you get Udo? How will you get them? If you are Igbo, I say you can if you also now put down what I'm saying, if they tell us not to unify with your people, they and Yama Guaramia, Ndeka, Nde Okwan Guaramia. So, what did they tell us? We're not going to be unified. Well, I never. Okay, well, I never developed my body beginning. The same spirit I don't know what it is why Bubanaka, Chinaka, finally, this is a property. When I put it, it was like a destiny. And we take destiny again. And the brother, all our messages were centered now on develop Ali in order to attract Ugunani in the building Ali Baden. That message, Anamajo begin to grow. Finally, they get it going. The first trip, my first international trip, finally they sponsored it. And we went there to South Africa. Can go to Lucy and I to see the go case in. How will you have a channel? How will you have a rule? Because how would you get up there? Rivalry, Ayakawara, Ugunani, a lot of them. They not when it tangerine farm. They went to tomato farm. They went a different farm. Then all they goes on when again, Ebanazu, if he is or Kuku, Yeni, top. Mana or what I know that's now. At the time, we now evangelize to him. When we go on there, you will see animation for the empowerment of our league. You see animation for the greater development of our league. Just wow, no man of the hand. We arranged the meeting. We had to finish that trip. Then we came back to South Africa. We arranged the meeting. Why we did this meeting arranged with Chinakali at the time? Allah, a certain amount. Able to since you are reporting to a league, I am giving you a greater. In fact, the car won't discount. How can we discount? And they ended up buying 400 plots. Today now, how are we their farm? Now, I am a local government area. A round of applause for Pani and a round of applause again for Anamacho International University. Because if by the faith, our destiny did not connect us with Chinakalibu, Finally Business and Properties Limited, and he sponsored us to that trip to South Africa. We might not have been able to meet these people in mind. And that investment cannot find its way to our need. That is why provided it is Finally Business and Properties Limited. As
good. Kagano come one, Kagana take when you go. I don't know. What do you matter? Listen, that Kagana, no, everyone knows this. I go open more. I think you go open more, open there. Say, Kaga preach here, and then open more, and the final instance, I will go. Because that is the only way. The only way we can succeed is only when we make ourselves available. Just like you are making yourself available in Akure today. For coming out here, your life has changed. For going here, as yesterday, one nature, whatever I can, now they may this branch today in Werokogibia, your life has transformed already. But then my working day, I don't want to allow you. I said, in a lot of periodical notice, a lot of bets. Let your wealth be transferred back. That is the rule. And the Value Residence and Properties Limited, they may be that now you can be here and they go in a garage. Your little investment will grow exponentially. Already 1 million naira and a promo price. 1 to wire. Allow in the next 3 months, 6 months, allow Nagara 10 million naira. It has happened. We did a promo with Philippine Estates. Our estate in Philippine Estates, promo 3 million naira. 3 million naira, and then 3 million naira. That 3 million naira, I gave a presented check of 2.4 million naira. Mauruna, in a dosa, I want in a dosa as well. When I used to get, you are keeping it. And then you presented check of 3.4 million naira. But only in a area back to us, the company, we buy back. Only in a area in 10 months, we give you a check of 5.4 million naira. That is image gain of 2.4 million naira. Now, in that promo run for only but 1.5 months. Everybody got a alarm today. 20 million naira. 20 million naira. That's only when it's 3 million naira. You will go 20 million naira for 1 plot. Now, the land bank in Mugawo, what I have to allow 3 million naira. After 1 year, after 1 year, we can still buy it order for fiber. And we buy it in the correct price. I don't know how close to finding it. I'm on team name. I know the company that I'm working for. And that is why in Valley Visit we don't have workers. We don't have clients. What we have is family. Yeah. We have built one of the most formidable family in Nigeria today. Every last night in Kenya say it's Hosi na WhatsApp group. The way even if the member, the whole family can dance for you. Yes. We come out for you. So there is every need, there is every reason why you must belong to the family, to this finely created family. Then another thing, there is something that makes you progressive. When you invest with us, a ton of more than 5 million or 5 million and above, it's your property from us. You will be a progressive. A progressive deal. That means you are part of finance and finance estate is part of it. You not believe me when you buy a house. Yes. Umunne in Akure. Oh, to go make a member. I said, I don't want to allow to come to one and that's what I go moon. After I go moon, I'm at first. I'm appreciating myself. I have fulfilled one of those destinies God has assigned to me. And I will go home and tell whom we will live on against this year. Nandi Akure, Ndi Igbo na Akure, they may see me again. A round of applause for you. A round of applause for you. And thank you all for coming out. Okay, thank you. I like to know what we do.